aha m wụ Ọbịageriakụ Cecilia ụwa adịghị ka echere, onye ụmụnwada Ọnịcha Ezinete Mbaise. Biko lewenụ ama egwuregwu. Bye. Igbo Igbo ka nọkwa n'ama egwuregwu ebe a na-ewetara unu ihe onyonyo gbasara Igbo n'ụdị pụrụ iche, n'ụdị egwuregwu, n'ụdị njakịrị, mana a na-ejikwa amụta ihe pụrụ iche. Aha m ka bụkwa aha m. Ụmụ ada Igbo ọma na-eme ihe onyonyo ama ama n'ala Naịjirịa anyị na ya nọ taa, mana anyị nwere ike mara ya mana eme aha ya. Ọ ga-aka mma na o ji ọnụ ya gwaga aha ya. Ada Igbo gị mere? Ọ dị mma. Nke aha gị? Aha m wụ Aha gị wụ aha m. aha m wụ Ọbịageriakụ Cecilia ụwa adịghị ka echere. Nne m nna m awụghị onye Mbaise. Eshi m Ụmụobo na n'ụmụnwada Ọnịcha Ezinete Mbaise nke nọ n'ime Imo steeti. Ndewo, ịbịa n'ama egwuregwu. O were m anya na mgbe ịdị nke nta na ị gara nke a na-akpọ ọta akara. Agara m. Ma ọ na-emecha ịgba akwụkwọ asị gị gbaa shọk, ịma o tela shọk i were isi ụta etoghị aka gị ụta ya bata ịta ma ọ nwere ya ga-elachọkwa ya. Maka gị eru ha na ntị gị, aga ewe gị n'ụlọ akwụkwọ. Aga ewe gị. Ndewo. Biko, mgbe ahụ ị na-eto ihe dịka afọ 5 ma afọ 6 ma 7 ma 10, kedu ụdị nri ị na-eri n'ụtụtụ, ihe iji eme nri ụtụtụ? Ihe anyị na-eji mmiri ụtụtụ dị iche iche. E nwere ihe ọ ga-efuru mma m. Ihe na-asụ n'asụsụ unu, ihe asụsụ ndị Mbaise. Chineke enwekwana asụsụ ọzọ mma. Nne m nna m onye Mbaise. Ihe anyị na-eji eri ụtụtụ ọbụla ọ mafụtara ihe nne m mma m chọrọ inye anyị. Ihe ọ ga-ịchọ iyighara ya akwa na ji ya wụrụ ya. Ihe a chọkwara ya ṅụ akamụ na akara ya wụrụ ya. Enweghị otu ihe a ga-esi lekwa ihe anyị na-eji eri n'ụtụtụ. Mgbe ahụ ọ dịka ebe nwa si dịka ebe ndị oyibo na-akpọ ajịbọ. Maka onwe ndị eji iloilo ụtara ndị onye ọzọ, ụtara akpụ emeri ụtụtụ, ama m iso n'ụdị ndị ahụ. Mba. O nwekwara ndị na-eji ụtara emeri ụtụtụ, ọwụkwa na awụghị eji ihe ha chọrọ. Kama ọwụghị onye nne m na nna m jiri zụọ m. Ndewo. Biko, ọsọ dị ka ibe ya, ị na-agụ ka ị na-akpụ isi ala? Chineke agaga m ụka. Ngwagoro anyị abụọ m isi 23. Ịbịakwa. Agara m ego ya. Kama etoro m n'ala Yoruba. Ya wụrụ ka ha mma m. Ya wụrụ ka ahụ eme anya. Igbo Igbo akara gwara m egwuregwu, ọ sị na ọma nke ahụ. Ka m chọkọta dị ka ibe ya, kedu ihe ọ dị gị ka a ga-akpọ recharge card n'Igbo? Ihe eleji etinye n'ekwentị ejiri ya kwuwa okwu. Biko ama m ka na-etinye ekwentị dị iche mara ụva ka nkụ. Nke isi na-etinye n'ekwentị egwuregwu, ka m jikwa ọgọ ọzọ dị ka ibe ya. Mgbe anyị dị ntakịrị, ama m iso na ndị ahụ nna ha nwere ihe onyonyo nwere ọcha dị iche iche, mana nke anyị nwa nwere mgbe anyị dị ntakịrị bụ nke nwere ụkwụ anọ. Ihe onyonyo nwere ụkwụ anọ, a na-ahịọ ya ahịọ tupu agbanye ya. Anyị gbanyechaa ya achawazie, ma ọcha ya ejiwe nji ọcha na nji ka ọ na-acha. Mgbe ahụ ọwụ ọcha dị iche ka ọ na-acha, nke nwa bekee na-akpọ black and white na colored. Ama m ụdị nke ị lere mgbe ị na-eto. Nke m lere ma m na-eto, nke na-enye nwe different colors. Ya dapịa n'ọnụ ya zụpịa. Ịma ile anya ndị ụmụ ọmị mgbe ha na-eto ọmị nwaanyị ndị ihi n'ụlọ, ndị ehili ugwu pụta. Biko m dịkọta dị ka ibe ya.
mgbe ahụ ị na-eto o nwere otu ihe ị ga-echeta niile echefu n'ụwa mere gị mgbe dị ntakịrị, ma ọ bụ ị mere ihe dị ka isi ike, ụdị ahụ dị iche iche atara gị, ma ị lụrụ ọgụ etu esi wee gbuo gị ma otu esi gbuo mmadụ, dị na-echefu n'ụwa onwe ofe ga-esi nwere anyị. m nwere ike icheta nwanne m nke tọrọ m nke nwoke, enwere ihe ọ kwụrụ m ihe ada m echefu ihe ahụ ọ kwụrụ m. Nna m alọgwuo, nna m chọrọ igbu ya ihe ahụ, nke ahụ ada m echefu ị na-echefu ka ahụ echefu. Biko anyị ga na-aga n'ihu n'ihi oge, mana nke dị ka ibe ya, ọzọ dị ka ibe ya, ụfọdụ na-asị na ihe onyonyo na ihe ekwentị na-eweta na ihe nka na ụzụ na-ewetara anyị n'ụwa ugbu a na ọ dịzi iche iche, nke dị ka ekwentị ị nwere ike ijikwa ugbu a gị na-eme gị na-ahụ ihe onyonyo na ekwentị na-elekwa ihe dị iche iche nke a na-akpọ nwa bekee na-akpọ soshal midia. Kedu ihe nwere ike ịkpọ soshal midia ka a tụgharị nwa n'Igbo? Ị hụrụ na m na-atarị ọnụ mgbe m chọrọ ịkpọ ya. Kedu ihe nwere ike ịkpọ nwa ya n'Igbo? Ọ dịkwa ka aga ịga jụọ ndị prọfesọ nọ na skuul, mụkwa m ya akpọghị ya soshal midia. Oke, ama m ị ga-azụta nwoke ahụ ka m ji ọzọ dị ka ibe ya ihe ndị dị n'ụwa ugbu a na ihe dị n'ụwa mbụ nke dị iche dịka ihe dịka egwu, ka esi agba egwu ugbu a na ka esi agba egwu ihe dịka afọ 40 gara aga. Kedu ihe dị iche n'ime ya? ihe dị iche dị ahụ. Egwu agbaga ugbu a egwu ijiri mebie ndị mmadụ. Ị ga-ahụ nwaanyị n'ala ụwa n'iji, ị ga-ahụ nwaanyị gbaga egwu ma arị anọghị n'ezi, ike anọ n'ezi, ọ ga-eyi efe, but kama ma ị ga-ahụ ụmụ nwaanyị ji agba egwu. Ị na-agba egwu nwoke na oge n'akụkụ, enwere otu ga-esi gbaa egwu ị na-ga-eji mee ka nwoke na oge n'akụkụ mee mmehie, but kama ugbu a egwu agbaga na ọ bụ egwu onye nne anyị marakwa si na akụ mmụọ ọhịa gbaga ugbu a. Dịka isi kwuo okwu egwu, nwaanyị m jesi ka ibilite ọtọ, ị ga-agbatụrụ anyị obere egwu ka esi agba na mgbe ahụ ụwa dị mma. Ịgbatara ike ụdị egwu a gbara mgbe ahụ, ma nke a na ụmụ nwe egwu na-agbacha ugbu a, nke na-eme otu a na-eme ekpuchi aka na ya were akara onye ose n'anya ma ihe dị iche iche. Enwekwara nke mma agba, enwe dị nke mma agba, kama ama m nke dị mma na nke na-adịghị mma. Ma nke a na-aka nke ndị ngwụrọ, nke a na-eme ụtọ onye mere ahụ. Igbo anyị na-ada Igbo mara mma pụrụ iche na-eme ihe onyonyo ka anyị ka nọkwa taa, nke a na-akpọ Ọbịageri Akụ Cecilia ụwa dị ka echere. Aha ahụ masịrị m, aha ahụ ọ dị m mma. O nwere ike mmụta nwa m gaa ya wuru ogbo gị ma gụọ ya ụwa dị ka echere. Ụmụ ugbu a ọzọ dị ka ibe, kedu ihe na-eme ụmụ uwe ugbu a? Ụdị aha anaghị aza ha. Onye na-aza Nkechi n'ụlọ ya bịazie pụta n'ala dịka ala Abuja ya zawazie Chelsea ma ọ Amanda. Kedu ihe na-akpata nke a? Ihe na-akpata ya wụ ụmụ a na-azụ ma ha zụma, nne gị na gị zụọ gị ihe ejiri zụọ gị, ngọsọkwara gị ị ga-eto otu ihe ahụ ejiri zụọ gị. Nne gị na gị gụọ gị aha, ha ga-agwa gị ihe ọ pụtara. Enweghị ga-eme gị pụta gị si chọrọ ịzawa aha ọzọ. Ya mere ihe na-akpata nke ahụ ndị asụsụ. Nwere ike nne ha na ha sị ndị Araba nkụ, otu ọ sọrọ gị mere. Ụmụ eji kaikai na ọbara nwụrụ na kaikai mụ. Mebi nna chọrọ nne n'ụzọ, mebi a nọ na ụlọ mmanya, asọ agụgodo ha aha onweghị ọ ga-ahụrụ ha. Ikwutela okwu ọzọ dị oke mkpa ọ ga-amasị m itinye ọnụ na ka esi achọta nwaanyị ugbu a na ka esi achọta nwaanyị na mbụ. Kedu ihe dị iche n'ime ya? Nwaanyị a ga-alụ alụ. Nwaanyị a ga-alụ alụ mbụ, otu nna m si lụta nne m, ọṅụ nna ya gara ije hụta nne m ahụ si onye a chọrọ ịlụ o si n'ụlọ dị mma,
ị ga ezinụlọ dị mma ị ga-ahụ na nne ya na nna ya mara sị lekwe nga ha shi bifo gị ikwe nwa ha ịlụ gị a na-akpazi agwa gị mara sị ụlọ a nwa shi n'ụlọ ezinụlọ dị mma ma kama ugbu a otu anyị nọ n'Abuja onye na-amaghị onye ọwụ ime ebe oshi ma onye ara ma onye ohi ma ụmụ mmiri ijọs bịa gị koro biro mụwa ụmụ ịmụcha a na-erele gị hụ si onye ịlụrụ onye mmụọ agaghị ajụ m ajụjụ mara jụọ ole bụ onye ashi so ọtachalụga nwaanyị gboo na mbụ onweghị mana kedu nke ị na-akwado nke esi ugbu ọ dị mma ka esi na mgbe ọ dị mma ama m na ụwa gbanweela ihe mere na nwaanyị ụtachaduga nwaanyị ugbu a enwekwere ndị nke dị mma enwekwere ndị ka fụtani ha ghọọ ezigbo mmadụ ma otu a ji asị ịnweta nwaanyị na ihe ekwentị na ihe na-adị ji akpọ ọnlaịn enwe ndị ji emechakwana ha ghọọ ezigbo nwaanyị okwe ndị wo ijụkwa ajụjụ ahụ juma ịlụcha onye ahụ agbanwe so ma nke mbụ ma ke ugbu a enweke na adị enwekwara nwaanyị alụrụ mma ahụ ụkwa onye ọjọọ nwekwa ụmụ nwoke nwụ ndị aṅụrụ mmanya isi na-adịghị mma na-ekwesịghị ewu dị mmadụ ka m jụọ gị tupu anyị na-aga na nke njedebe ya etiti nwoke na nwaanyị nke ndị ka atụwachi na ajụjụ nke a ha abụọ na-atụ achị o ha abụọ adụgasị ọ dị ka ụmụ nwoke mba ụmụ nwanyị ụmụ nwanyị achị ha ihu ha ga-adịcha ka ekwughị eziokwu bọta achị ha tọrọ gị achị ya except nwaanyị na-achọghị ịtụ achị but ọ dị ka ụmụ nwaanyị na-aka ịtụ achị o nwere gwara m na ọ na-eme nwaanyị tụwa asị ya ahụ achị ahụ achị esi na ahụ nwaanyị apụta kwuru otu a yiri efe nwaanyị a na-aga n'ije n'ụzọ ịhụ achị ahụ gị kelee ya chee na nwaanyị ga-ama na achị ọ tụrụ ya Igbo ka m jụọ gị nke ikpeazụ mpa gị na mma gị onye ka atụ asị ma nne ma nna m enwekara atụ achị Baịbụl sị anya dụrụ isi ngwa ọ taa ka ọ ga-ahịrị na ama egwuregwu ị na-ahụ na ọ sị na akwụkwọ nsọ sị anya adọla isi na nne ya na nna ya na onwe nke na-atụ asị agajụkwana onye adị Igbo ọma ndewo ịbịa na ama egwuregwu aha m wụ Ọbịageriakụ Cecilia ụwa adịghị ka echere onye ụmụnwada Ọnịcha Ezinete Mbaise biko lewenụ ama egwuregwu bye